nke bụ ndị manjem mana ya bụ vidiyo na nwoke ezogo unu mana ezogo so na ndị eje ahọpụta je South Africa maka nwa agụ ata ya properties ebe a ka nwanne nwoke bụ dịra anụ wee yotago na bụ onwe bụ ezigbote ihe nweta niile onye ọbụla ya bụkwa nkwam that is why na-asị onye ọbụla dozie iwe gị but because nobody knows the hour or the time mbụ ya abụla ya because ọ bụ na onwe ka esi ezie nwanne anyị nwoke si ya na ịma afụkwa 2026 ọ bụ gịnị bụ 2026 ịma afụkwa Sunday ịma afụkwa Monday by 8 a.m. or Monday 6 a.m. or Monday 12 p.m. Nwere onwe ka isi Igbo no believe it. Otago that is why most times if otakwa ebe a na-anụ ọgụ ọ gị na mmadụ na-aba mba you be very careful because ị mara onye ndụ ya for 1%. You may see a vibrant young man ahụ zuru ezu imogo efia hit anapia na rimogo ọ na-esi osi na moto nwe isi lichute he is doing well. Mama na ndụ onye afọ wamba. By the time he tampers with onye just imagine for example na this guy na somebody no logo na club. Obuna mgba ha si n'oje club mogo in place of ịba mba akpọta ime nka ihe wee rise ya. Automatically onya ka ya si bi ihe bulie. Nyotago. So ihe dị n'ụwa is that na ebe ọ bụ na onye nọ na-eme ekpekpele kwa nwa gara ebe alia. We don't have to blame anybody. We don't have to blame anybody. We just have to Bible made us to understand that in all situations, we should give God thanks. Our prayer is that the family God should give them the heart to bear it because for the reason we bread when I just know kujili Igbo. It is never easy. So in the end of videos ago regarding Ogechi Okeke Njaka, yes. O si ebu na chaya po Ogechi Okeke Njaka ya wo part 2 ka na akwado ebe. Na mgbe ọbụla abazi part 2. Ihe onye echọkọ nyafọ. Nyatago ihe onye echọkọ nyafọ. Ogechi emepost akpali bịa. Ogechi emepost atagị ya mara justice. Ogechi kwu okwu akpọli ya n'ọnụ. So ihe na-ame ihe nọkịta bụ gịnị part 2 ka na-akwado ebe. Part 2 a na-etikwa mkpu a n'oge si ịmalụkwa gị na problem gị n'oge echichi mgbe ya bụ ihe uhu weda onye ọbụla ọsọkwa ya bụrụ. Gị n'oge echi nwe problem go and resolve amicably. Go and resolve amicably because we look another time of the year. Vam. This is sometime it talk called the Wabe this time last year. By this time called the Wala for one new year. Izuhike onye na-adọga ezuhike. There are better ways eme. Ịma na gị na mmadụ na-enwe nsogbu. Go out there and make sure na gị na onye ahụ dozi. Make sure unu dozi echali ya. Mana ịma mbeta si gị na mụ na onye edozi gị ịbakọ na eme video mụ na onye abụrụkwa nwanne ihe ọ bụ na onye emekwanya na ọlọ onwe ya onye na ọlọ onwe ya ị na-ekele mana ị na-aga obodo Igbo kịta nke a jikwa wee mee nka you automatically ijikwa indirect na-akpụ ya si ya na nwere ihe ọ ya emenwu ntago still the same question mark Ogechi ka na-ekwu ihe ahụ ka na-ekwukwa last year ka ọ na-ekwu ọ na ọ nwere ihe ịgwara m ọ na ihe dị otu ọ bụrụ ihe ikwu why mgbe nọ na nga bịara ka ebe Chike ka ama na na-atụ asị or not igbawala hapụ m na nga lichapụ ọsọ kita ka ya revise kwada okwu ka ekwubekwu again ntago asị ebe nwata na ebe akwa alụ aka na ọ bụrụ na nne ya nọrọ ya so weleke n'okwu a mali ihe n'ụbọchị nke taata ka ọ dịkwa as na no one allow Ogechi to rest ọkwa ifo onye chokof so baikwazie m na agba nke bụ aka agba nke ịtọ nwa mmadụ nọ ilu onwe since ụnọ na-adọ ya ọnọ ilu onwe since ụnọ na-adọ my happiness is that no one's onye ya abịa kịta asị m ezugo go and talk to Ogechi ezugo you are not advising Ogechi so ka advice le Ogechi ụnụ nwekwa ha no advice ọ bụla omeziri ịghọtago and for some of you na-efilu na Ogechi na yesterday some of you nya obolo na ha bi ofuma epushe no because of no nara ikekwo no nara nya ahụ ọ nazie nya bido mebe ifa e mara na iwu ejoka ịghọtago iwu ejoka because Ogechi na alụ nwe if not more than 4 months ago self Ogechi nọ na America more than 4 months ago or 5 months ago if I'm not mistaken Ogechi nọ na America I think before August self either June or so either June or so June July Ogechi anawanari America ịghọtanụ na-epost uri ochie video na-emele onwe ife ọ na-emele onwe ịghọtago then sikwa America wee bịa kọtụ nke ọ bịara ụbọchị eni
Biasha court nọkwa 2 days ka ọ gonna fly kwa back to America. It was just her decision. It was just her decision. Ka ọ na-akpọ mana ụnaya ekwekwe ka o zuo ike every day na comment section where is Ogechi nke a ọ na-edisivicha na Ogechi nke a ọ na-akpọrọ onwe ajọs nchọ ka m nwụrụ kịta wee malụ kelu ndị wu problem Ogechi wuri problem ka ndị anya na-enwere nsogbu problem ka ndị anya ashwe online wu problem wee fụ na ọhụdụrụ Ogechi wu problem because echekwa na for a second na Ogechi pụọ na social media medebe ife ụnụ kwuru na ọ na-eme na udo ya adụ ịghọtago mana at the end of the day mfụ na onweghị isi so doyiri na-agba nke abụọ ịghọtago onweghị onye nwere ike bịa kịta asị m ezughị ha agwa Ogechi okwu ngụnwa na-eji akpọ ya akwụ na Chicago ngụnwa na-eji akọ ya ọnụ ngụnwa na-eji asị ya na ọkwa nwaanyị bu amụ na n'ike egosi na nwaanyị bu amụ ngụnwa na-eji agwa ya kedu ife ị na-achọ mpostu vidio iburu kesi Ogechi bịa mpostu vidio iburu kesi Ogechi bịa Ogechi can never go back to America even when mụnwa wezugo I refuse to talk even when I know that Ogechi anọzi na Nigeria a long time ago I refuse to talk even when I know Ogechi anọzi na America anọzi na Nigeria more than 4 months ago I still refuse to talk for the sake of peace ka mmanụ na ya ezu ike ụfọdụ bịakwa na comment section na-asị m where is Ogechi akpọkwa m onye ahụ ife mma gwe I still achọrọ nka nkwuo na Ogechi anago ọ na Ogechi anabụ ka mmanụ na ya hapụ ka nwa mmadụ zuru onwe ya ike mana ụnụ jụrụ ajụ so agba nke abụọ mmadụ anwa na anwakpọ m afa ịghọta ndị gwagoro nye agwa nke awụrụ godukwa ebe mbere ndị gwagoro nye agwa rụsọ onwe na ndị gwara m ezugo nya ife nji so ka mmee vidio awụ nke awụkwa ebe mbelu yo ịghọtago ka awụkwa ogo mbelu ya ọsọsọ ukwu isi nụrụ na ya egbu ekwụrụ ịghọtago onwe onye nwere monopoli over ya da wine ọnụ efere ọnụ mmadụ afere gwara ọnụ ịghọtago efere ọnụ mmadụ afere gwara ọnụ Ogechi riri didn't have any reason ịpụta kwuo na ọ chọghọzi okwu na ụka onweghị any reason because o jere mata detention ọ nọrọ normal detention ndị mmadụ na-anọ VDM nọrọ ya a lot of people nọrọ ya the most important thing ụlọ nọchara ya wule aka secure bail ya pụta ọyọghọ mmadụ biko before we grant ya bail against ndị na-ekwusi je eye biko ntị nya ga-eyo biko na ụlọ ọyọ biko na ọya apụta ọyọghọ mmadụ biko wee si na wee grant ya bail wee pụta o ji aka ekpere ikpe wee grant ya bail ọpụta ọ na-ejekwa court ịghọtago ọ na-ejekwa court even when some people started making a peace move between onweghị any problem with that or obligatory ma nya wuru n'udo but ọ naghị happy ka o zuo ike I don't know what else unu demand from Ogechi or isi eke unu chọọ ka o gburu ama m na nwere ife o mere ụnụ ọka biri mpụta ịda ụnụ ịghọtago ọ na-akpụkwala onwe ụnụ fụkwe as weakness na-eche na ọha na ife ụnụ na-ewo wee tipakwa isi mmọnwụ ngwanụ mmadụ anwa na anwa bịazie gwa m like ntụsi gwa nwere any reason self Ogechi supposedly because mgbe ọ nalụ na amụrụ na ọnalụ ịmụ na ama na ọnalụ mgbe ọ nalụ mana ọ nawa n'alụ onwe sinsi zuoro onwe ya ike ịghọtago ọ nawa n'alụ onwe sinsi zuoro onwe ya ike ịghọtago and somebody like me I did not post na ọnago ka m wee mebi ka m were ya wee gwabazie ndị sịrị na ọya ana na ọkwụrụ sị na ọya ana mana kịta anọ na ana I did not post it nọ ile onwe m iji wee gosi ụlọ ka m nọ nkene rifuzie eri ke ndị wu problem a mana at the end of the day wee chọpụta na Ogechi ahụ problem na ndị na-achụ Ogechi enwere ike ịhapụ Ogechi aka olesi na ha egbutere isi ọ na akwụkwọ olewuru ndụkọ unu gburu isi so let us all sit down get a bottle of chilled drink and enjoy the show ife a na-akpọ nke ahụ second half agba nke abụọ so m weta my popcorn weta my mmanya nọrọ na-enene the film ọ na-eme ị na-enene ana m enene ntu a si enene isi enene ka m mesi enene onwe ebe kọrọ m amụ ịghọtago ọkarịghị etu a ndị Igbo achọghị udo ụnụ achọrọ udo na ịfụnanya ịghọtago onye emewu manye ekwu n'okwu manye etipụ na mkpuzo onwe mechikwala onwe ya ọnụ nakpụrụ onwe for a long time na-emelu onwe ya owekwazie weakness but this is ife ị na-eme expect from her
If I refuse an expect from her, you wanted her to in jail, or she did not obey her case out. A grant a bell or Potato. A sin oya na America, no ya na America. Ibus or quo, no ya na Nigeria. No ya one Nigeria. Or not Nigeria. A Jemmy arrest, no ya Potanata or Pota the first one. A Japa made the second one, no ya Potanata, no ya na 6 years, no 7 years. A make do quife grant to bell or Potapa. Nyana zinu no ya na America, or napa America, Michio, no way you see America, not tell you wake up, no way. Ono ma dogide wee dọpụtakwa ya na nke bụa ndị ọsụ wota popcorn ewuru m mmanya na-ememe ịghọtago ife nnọ kịta awa anya na-eme nwozukwu ife gbasara m mmadụ agha bịa kịta anwa na-asị m ezugo go and talk to Ogechi, you dare not say it, you dare not say it. I just say make I talk. Ịghọtago, so let us get our popcorn and enjoy the show while it lasts. Ịghọtago, ezugo. So ndị na-ajụ m where is Ogechi, where is nwaanyị bụ amụ, ọkwụ na-afụgo nwaanyị bụ amụ and ọ na-afụgo ebe ọ nọ, ọkwụ na-afụgo ebe ọ nọ. I nwere ike ịnọkọtakwa ata jụkwa nya, i nwere ike ịnọkọtakwa sị m na anyị hapụrụ Ogechi na Naijiria na-emere onwe anyị ife na ya na famili ya ebighọ, ya agwakwa nya ọkwa ya na famili ya nọ since over how many months. I nwere idea ya ka ịma nke ịma nke ọzọ, ịghọtago, ka ịma nke ịma nke ọzọ. Ya na famili ya nọ since ị nọrọ na-afere ọnụ anyị ma na-enweghị ndụ resist kwe mana ọnụ jụ ma megide ife wekikwa the ekwensu nọkwa n'ime oge. Another time I will not tinye ọnụ m na oketa na-enene the show why it last. Ọkapụkwa ezugo, ịghọtago, ọkarịsịa worldwide. Even when she made that video of apology, I shared it without saying anything. I supported her all through. Yes, ụfọdụ bịakwara ebe a bịakwa na-akọkwa ọnụ again. Kedu ife mmadụ ya eme metụ ụnụ nwa eme n'elu mba eme na ana mba eme n'elu mba eme na ana mba onye unu mebere ife unu egbughị onye ahụ egbu complete. Ụnaghị ahụ onye ahụ onye unu mebere ife onye ahụ anwụghị anwụ ma ọ na-aha na onye ahụ so anyị weta popcorn na mmanya anyị na watch the film ntu o si unfold. Anyị na watch the film season 1, season 2, season 3 wee ruo na season ebe ọ ya awụ. Ịghọtago ife abalị nke awụ agba nke bụa ọkarịghị etu a nke aka nwere m ekwu. My happiness is that na ndị na-ajụ m where is Ogechi ịmarụgo ebe ọ nọ. Ogechi can never go back to America. Na anyị kọbara na Nigeria ebe a edoga wee nọ na since yet we did not choose to brag with it because it is really not necessary at the end of the day. So gụnwa ụzọ onye na-eme Ogechi cannot come to Nigeria. Ogechi abịago, Ogechi will rot in jail. Ogechi pụtara nke izi, Ogechi will rot in jail. Ogechi pụta nke bụa, Ogechi cannot go back to America again. Ogechi anaghị ga America. Ị ka nwere okwu nwere ihe ekwu. Ị ka nwere okwu nwere ihe ekwu. Case closed. Ka ọ dụkwụrụ.